Hey, he don't set. I say he na gbajege kiti gị na-agba kata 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 ka onye ṅụrụ odogwu bitters. Enwere ihe ṅụrụ? Nwoke ihe m ṅụrụ. I hope all is well. Udo dị. Ahụrụ m gị na mgbada ebe a. Ebe ị na-epreach gere ndị mmadụ. Gị na-akọsa ozi ọma. O nwekwara ihe ọzọ ejiri kem n'ime ụwa. I am created for good news of God. That is my calling. And onye ọbụla akpọrọ okuku ọnụ n'ime vineyard. You dare not move out of vineyard. Ihe ọbụla ị kwesịrị ịdị na-arụ Chineke wụ ịtọghata mkpụrụ obi, ibu agha dị iche iche. Agha m buru taa. Anụrụ m ebe ị nọ na-agwa ha gị na-agwa ndị mmadụ na-enwe ngwa agha ọbụla akpụrụ nke pụrụ imegide gị. Akwụkwọ nsọ kwuru ekwu n'akwụkwọ agha. Mba, achaghị. No, let me show. Adị m alike inye mmadụ proof. Adị m alike ikwu m kwuo ya dị ka ọmụnwa ji aka m koto. Ọ gwara anyị n'akwụkwọ ihe ọtụta wee kwuo sị na nwedị ngwa agha ọbụla nke e buru imegide ụmụ Chineke nke ga-eguzo na anyị ga-ote anyị n'ugbu a na anyị ga-arịgoro n'elu agwọ, rigoro n'elu akpị, rigoro n'elu ọdụm, ma chimpanzi, ma gbakịrị nwoke gbakịrị nwaanyị, ma ele ahụ ya, ma kpụraka ukwu, ma ọkwa muze nna m as plenty as they are, that I shall trample upon them. N'ogbo n'elu ha mmiri gbowo janglova bragwa we iche na mmadụ n'elu ha nwere ihe ọ ga-eme and kamgbe m jiri mata okwu ya otu aka ọ na-adịrị m. Nothing shall happen to child of God. Okay, aka esi okwule gị ike n'ọrụ. Aka esiere m ike ka ọ bụ na mmiri wozi enwuji oji aka efopụ ọgwụ. Ihe m na-abụ n'ọgwụ ugbu a even na amene m bagazie na ebube ọgwụ ụdị ọwụla ọ sịbeda ọgwụ agara na ele aha obodo Yoruba agara na Ijabode ga-abodete ote ka m ga-anọ n'ote si akini kini olu ka ya come on jakalo gị were Yoruba Yoruba abụọ ihe ejiri gwa ya ka a ga-eji asịrị ahụ jakalo nsọ ya ga-anụ nwere ke ndị eluigwe si ahụ ya ka leta nkume ya even sef enwere ke m nọ akpọ m oluweshi ndị Jos ndị Igbo anyị bi na Jos ugwu Awụsa na-akpọ m sị bịa mgbe m bagara ugwu Awụsa ababeghị m international a na-akpọ m bịa bụ agha bịa fosiara ha ọgwụ si ele ihe m bịa ga ebe ahụ bụ ime gwana m ahụ ọgwụ gwa m nke ọnụ m nọrọ na ya dị mote nwata aka ote fụ ọgwụ fo ya n'ime m ote fo ya ha sị m n'ala ili gbawara abụọ sọ ọgwụ abụlite enweghị ihe m na-ada abụọ ọwụ Chukwu ka kwesịrị ikpe n'aka bikọs ya ji m arụ ọrụ a onye mmadụ ọnwụrụ enwere obere ihe m gara agbagharịta onye chere ịkụ mkpụrụ n'aka m achọ onye rụọ ya rie ọwụ ihe mkpụrụ enwere obere ọsọ gbagharịta ihe a na ime agwa ike n'eziokwu dibịa nwere eme ihe a enwere onye m chọrọ iji ihe egwu ahụ ọkwa pastọ mana ọ dị m ka ọ dị ike ọ dị m ka pastọ ahụ dị ike so masị m ewere nnukwu tie ewu nwanne m ma ewere gị lelee dị ọgwụ ka m were gị ga-eji dị ọgwụ so that onwe ihe ga-eme na mama na ebu m ụzọ wee nwanne m nene ya ja bigbogo ja obinigwe ndị ime eluigwe so ote ebu oge agha ele otu ga-esi eji mee test ọgwụ ejiri nga aja ọgwụ why be saying everybody for family where onye hụrụ ga-eje test ya bụrụ mmi ọwụ testing ka m ji ga-eme asị m anyị buo n'agha kwa esi na-ebu na ikpe ike isi ike gara gị gburugburu isi ike zuru gị ahụ n'ụwa anyị buo agha ime ihe mere nụ ike niile m ji ebu agha taa emene m exhausted. In fact, my daily subscription anointing ha niile emene m exhausted. Ya ọpụsị chana nsogbu adị ama recharge ng eso ka m recharge ang na code m ị gaghị amali code anyị ga-eweta new code anyị fọmatị ang na m ga-eji ihe a fọmatị ang nye gị ele ihe na-amazi ike na-ama jijiji ị na-amasị na-atụzi ụjọ ike na-atụ ụjọ akwụ m chim n'ime Chukwu si na onwe ngwa agha ọbụla akpụrụ nke pụrụ ibili megide gị elezi ya obere ngwa agha nke ọha kwanụ ka gị ọdụ ngwa agha niile asị enwedo enwere sọm ngwa agha niile ife atọ ọdịdị mma mmadụ ịnwale Chukwu kere eke agwakwala m na ị na-eme nkụja ahụ n'ike akwa akwụrụ dị ka m egbukwele m ofo nta n'imo oji ọgwụ mere futbọọlụ ihe m chọrọ ka ị na-ekwu ngwa osetie aka azụ aka anụ mgbidi aka anụ ka mmadụ na-eri aja onye na-ebido ọnwụ nkọ gị ihe mere hapụtala aka azụ na aka anụ ka anyị bido wute aka Chukwu ngwanụ ịgaba mgbidi ga-adị fa ọ bụrụ na ihe ala nga ya emebe ọkwa n'ụsọ Ọba Junction ka ọ ga-awe malite ha n'obi ka ụba na-agbapụta ọbara izi kamalụ na-eri aja
ndị chuchu ndị senta o mere ọbara Jizọs maka sị akpawa ọbara Jizọs mkpamkpa ga-akpa n'obodo ibidodila ọ gị bidoro na ibidola Iso. ise etiele ngwanụ ọbara nke abara bilite ka ime nke gị ihe mere m ihe a ọwa agụrụ ka ọgụ kwatịrị agụrụ bịa bilite ka m nyere gị aka akwa ọbara akwa nke abara mba m na ihe agba anointing bughara m anointing budara gị ọ ga jọjọ aka m daa n'onwe m ọ bụrụ sị enwere ihe ịdị sọ na anointing budara gị ọ bụrụ sị enwere ihe dị n'onwe mgbe ka echeke isi ọwa anointing kamalụ ukwu kamalụ nta janja ndundum ọ sị na ọwa agụrụ ụnụ nụra ya na ọ sị na ọwa agụrụ kwaturu ya ka anyị lelee ma ọwa agụrụ o buo ya ajụ dadiji ebe ị kụparala ebe ka ebe dị eche m isi ị na-ebu agha ihe ọ dwelling place of the dwelling place of the most high chee mgbapụta gị dị ya aka nsi ọ bụ aga ọnụ taa ọnwụ ya ebube ya bugharịwa gị ọnwụ ya kamalụ na-eri aja janja ndundum lee ya were ebe a ọnwụ ya onwekwe ihe imenwuru achapụsiri anyị na ma Jos ma Sokoto na ị na-akpa ike na-agagharị nke na-emezi ndị egbukwe gị ebe ahụ egbukwele m gị ebe a egbukwele m ebe ị na-aga